Special dedication to Ogbako Umunwanyi Igbo worldwide. Maka na Igbo bụ ife. Ịba Ogbako Umunwanyi Igbo. Ogbako Umunwanyi Igbo worldwide foundation. Ihe nnọkwanụ music n'ọgbọ. Ogbako Umunwanyi Igbo. Mmanwụ. Ogbako Umunwanyi Igbo worldwide foundation. Onye mee nke ọma o. N'obodo anyị gbanya mmanyele ya ọdụ. Ibu ụmụ Igbo ji enwe nzukọ bụ na anyị nwere nghọta na gidigidi bụ ugwu eze n'ukwu azịza dị ekwelozi mgbaji nwanyị kọlọ mmamịrị ọnụ n'ụwa ọgbaji ụfụfọ na anyị bụ Igbo nwere nghọta na bụ na ibu na anaghị lọda nda ube nwanzeji ebe onye ọbụla tinye nke ihe ololo ifigbo dị gara mba n'obodo ọbụla anyị tinyere isi anyị na-enwe nzukọ njirimara Igbo n'ụwa niile maka ụbọchị ukwu jie nwanne ọfụzie ndị enyemaka ụbọchị aka jie nwanne okwetezie na ụmụnna bụ ike eweyo n'ọbụ mizika n'ebe nwa nụkọrụgo akpara ite na nsaka mụsi bịa AIA Osu local gọọmenti obodo ọma Ogbako Umunwanyi Igbo worldwide. Hey, what a man can do, women can do better. Ogbako Umunwanyi Igbo August meeting n'Abia State. Akaka mụ na-atọ na ntị. Nwanyị ọbụla nke bụ onye Igbo. Hey, banyekwa Ogbako Umunwanyi Igbo Foundation. Globally, na mpaghara ebe isi wee bili. Ihe egwu ọbọgide ibe dị mma na-eme na Ogbako Umunwanyi Igbo. Ogbako Umunwanyi Igbo. Mmemme. Ogbako Umunwanyi Igbo. Mmemme. Ogbako Umunwanyi Igbo worldwide foundation. Ijele. Ogbako Umunwanyi Igbo. Ogbako Umunwanyi Igbo. Ogbako Umunwanyi Igbo worldwide foundation. Ọkwa ebe a na-elezi mmadụ anya ba na-enyela ogbenye aka ndị na-enweghị nna ndị ụwa na-atụ n'ọnụ. Ewe Igbo amaka mma, Igbo amaka mba adịghị Igbo be anyị. Ọ bụrụ na a na-alụ ụwa ọzọ kwa ezi nwa afọ Igbo ka mụ ga-abụ. Imagine na ma bụrụ nwa afọ Igbo jealous and envy for don't give me ololo ife adịla bụ Igbo chacha. Ogbako Umunwanyi Igbo Foundation na Chiru Motherless Home specially nlekọta ụmụaka maka ndị na-emebe mụsị nwa n'elu ụwa pagatụ ihe n'ọfịa. Ụfọdụ mụsịa pamụsịa pele na pe nwere ego pa ga-eji zụọ nwa. Ogbako Umunwanyi Igbo worldwide abịago foundation ya project nice motherless home. Ọ bụrụ ebe a na-eme azụlitere oyo maka ata na abụbụ nwa na-enwere nne na-akwụju anya na nwa na-enwere nne na nna enwere ọnụ alila. So many orphanage homes bụ mgbere ahịa ụmụaka ka afa na-agba pazulite fere. Ụfọdụ na-eresi ndị ọgwụ ego ewele children pass na akpala ego. Ewo alili egwu nne m. Ogbako
Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation Chukwu gozie unu mma unu lolo elulu wee loti ife dị mma especially for ọdịmma Igbo be anyị Chukwu okike abịa mmanya dobe unu ebumnuche unu pancha ga-abịa na mmezu ọkụkọ bụ na fụrụ unu pụwa eze ana m ayọ Chukwu oge ifufe bụkwa onye ọfịa n'ife ọma o ka anyị na-achọ eyo Ogbako Umunwanyi Igbo Ogbako Umunwanyi Igbo Ogbako Umunwanyi Igbo gọọmenti na-abịa ya si na nna m agwala ya Ogbako Umunwanyi Igbo Ogbako Umunwanyi Igbo gọọmenti na-abịa na Abia steeti a ga-emeghe eme 2025 Ogbako Umunwanyi Igbo gọọmenti na-abịa olele okemmemme Ogbako Umunwanyi Igbo Ogbako Umunwanyi Igbo gọọmenti na-abịa Ogbako Umunwanyi Igbo Ogbako Umunwanyi Igbo gọọmenti na-abịa His Excellency Governor Lesoti nnukwu mmanwụ na nya bụ chief host ijele kwulo anya na-ekele ya aka mere Abia steeti otibe korikori Governor Lesoti oti ị na-eti Abia mmanwụ onye aka na-akụlụ jidekwa ka iji odogwu nkenke finichụlụ igwe efi ọsọ elelia ngwite ọgbanyụsi ọkụ Gọvanọ Lesoti chịrị anyị gaba mbụrụ INEC aga masị n'ọnwa election of governor seat in Abia State again echiri anyị gaba till world without end ife ama n'aka nejile na-eme ya best working governor n'ala Igbo niile in the whole of Southeast Gọvanọ Lesoti ife mere anyị ogologo ndụ ya bụrụ nke ihe ewe ihe na bụ mizika na-agọlọ ya ọfọ ife kwuli ife ya behind every successful man nwanne m enwere asa na ekpele ya ekpele angel of the most high kekwu ya n'azụ odogwu a na-aga n'elu Her Excellency ka mụ na-akpọ osojeme asa mma nwanyị mma Dr. Mrs. Priscilla oti nwanyị mma First Lady nwanyị mma biri osojeme nwanyị bịa yili m Senator enyi m ya abara ibe ọrụ na-ekwuru Igbo na Red Chambers Senator ọnụ siri ike ala Igbo na-agọlọ ya ọfọ Senator abara ibe Award of Traditional Honor mma agha ndị Igbo gburugburu odogwu Right Honorable Benu Kalo Deputy Speaker House of Rep odogwu ọnụ na-ekwuru Igbo na Green Chambers iso na nnukwu mmanwụ ụmụ Igbo ji eme ọnụ wewele ego ka afọ ka m na-akpọ President Orisi Group former President Aba Sports Group Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation na-ekele Ide Udagala John Managing Director Udagala na Holdings Odogwu former Mayor Aba North LGA ka m na-ekwu Eze Linus Ntomba President Lindo Group mmanwụ Chairman Abia State Council of Traditional Rulers onye eze biri ka ije ekele ha na obi anyanwụ
Mayor of Aba South local government ka ị na-ekwu Oniye Kekalo Aba North Mayor ọgaranya n'ịdị ụsọ Osisoma local government chairman nọ n'ịbụ mmanwụ Honorable Ago nnukwu mmadụ bilio Musical solo star nọ mụ na-ekele Right Honor Ambassador Uche Ogbago MD ReFM Maba ọgaranya nwelibe ọnụ na-ekwuchi ikele Igbo bili ọgọ n'ike turu na ọ bụ musical solo na-akpọ mmemme ọgaranya ngada Ambassador Kano Nwankwo Papilo mmanwụ Bilibia Ogada Papilo na misika na-akpọ n'egwu Arsenal legend ịgbara bọọlụ bụ Champions League Orange Chairman Yeyimba FC Aba Papilo nwa mama you are making us proud Ogbako Umunwanyi Igbo worldwide na-akpọ ewe yo AlaIgbo nwere mmadụ His Royal Highness Eze Eko Mosu First Vice Chairman Abia State Council of Traditional Rulers onye eze ebirikwa mmemme egwu akpọrọ njebe eruo na mmanze amanyeli ya ọdụ Chibu David Ọba Bodesi n'ịbụ mmanwụ former mayor Ọhafia local government area na Abia State Bodesi ọgaranya nwelego Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation Special invitation for August meeting ndị Igbo ji bili ka a na-akpọtụlụ ka patinye aka ka arụpụta orphanage home ebe oge eme onye mmụọ nwa azụ onye ọfụma ewo mgbirigbo oziọma ka m na-akọ obodo anyị AlaIgbo onye anụkwana ute nwanne kwụchie ntị ebe ọ bụ na isi tinye aka na ife a bụ maka ọdịmma ndị Igbo ọ bụ mma ọ bụ onye na ọ bụ nye ka anyị na-ebele onye mazi isi ga-amụ eze mụsi eze kuru eze tinye n'ọfịa ewe alili mmem ụmụaka tinyere n'ọfịa na ndị elelele osite ga-adị mma anyị sinye adịlị gaba n'elu musical solo star onye egwu ndụmọdụ anyị ji bi ụwa na-abụ nye ka anyị na-enye Bishop Ugwuọzọ CC Aba Anglican Diocese okwu ụkọchukwu egwu na-agbọghị n'ama Provost Echeme Aba Catholic Bishop Servant of Most High egwu na-akpọ nọ n'ama Bishop Fedi Okafọ oke mmanwụ chukwu Chairman Christians Association of Nigeria South East Zone onye ndugi Dubai His Royal Highness Ezonye Buchu Ugwuọzọ Chairman Aba South Council of Traditional Rulers His Royal Highness Njoku Shima Chairman Aba North Council of Traditional Rulers Right Honor Emero Wema Speaker Abia State House of Assembly Honorable Sir Aaron Uzodike Member representing Aba North Constituency Honorable Uchoye Stephen representing Aba Central State Constituency Iwenekele Onye Photo the Keke man that returned 4 million. Your integrity is exceptional. Mr. Emergency the Keke man that also returned 2 million. Dalono Ndidima Madam Blessing Waba PhD former member Abia State House of Assembly Aba North State Constituency Mr. Siva CPS to Ben Kalo Honorable Monashimalozie member representing Obingwa Osisoma Nugunabo Constituency Honorable Ikweche Ifeanyi
Member representing Aba North and South Federal Constituency, Senior Special Assistant to Abia State Governor on Local Government and Chieftaincy Affairs, Honorable Magdalene Egondu Ganose Nwanyidimma, Chief Shekwas Okorie, Grand Patron Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation, Venerable Dr. Emeka Wigwe, Grand Patron Ogbako Umunwanyi Igbo Worldwide, His Excellency Chief Ajikudenwa Onwa, former Governor Imo State, First Grand Patron Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation, His Excellency Valentine Ozigbo, Governorship Aspirants Anambra State, Grand Patron Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation, Eziada Ifoma Wadike, Founder and President Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation, also the founder and president Chiagoziem Children's Care and Support Incorporation, USA and Nigeria, the founder and president Umunwanyi Igbo Media Limited, founder and president Informatic Prime International, USA, for general merchandise, trustworthy and reliable transactions, founder and president Ladies of Virtue and Integrity NGO, supporting medical care for vulnerable people, Vice President Igbo Global Network Incorporation, founded in USA by great Igbo sons and daughters of AlaIgbo for the development of Igbo and AlaIgbo Buruburu. Eziadifoma Banawadike, born to preach love and rights, practical Christian. Eziada AIA, Eziada Doris Olejeme, Secretary of the Board, Lolo Cecilia Obilom, Board Member and Matron USA, Pastor Mrs. Ngozi Alumudu, Director of Finance USA, Lolo Iboma Bara, Matron USA, Dr. Mrs. Morina Agukwa, Commissioner for Women Affairs, Abia State, Honorable Emma Okoke, Program Consultants, Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation, Honorable Chief Anthony Abayim, Master of Ceremony of the Day, Ogbako Umunwanyi Igbo Worldwide, August meeting 2025, Dr. Cash Ezimako, Patron Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation, Music Stand Ekelunu, Idokwana Kunuji, na Kunuji Rima, Eziada Chomu Kaba, Global Treasurer, Eziada Chomi Kejimba, Global Financial Secretary, Eziada Chidimbo Jima, Global Public Relations Officer and Coordinator Imo State, Eziada Monique Okorie, Abia State Coordinator, Eziada Ngozi Anonobu, Anambra State Coordinator, Dr. Mrs. Jane Obioha, Enugu State Coordinator, Eziada Noni Olejeme, Lagos State Coordinator, Eziada Idoma Unique Coordinator Port Harcourt, Eziada Millicent Woye Coordinator Abuja, and Ogbako Umunwanyi Igbo Worldwide Program Director,
Eziada Robert Mbaka, Cultural and Entertainment Director. Eziada Okechukwu Mary, Supervisor for Audio and Visual Engineering. Eziada Estozuribo Nnewu Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation. Chief Timothy Odimegwu, he the founder Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation. Reverend Sister Cynthia Wadige, Visual Director Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation. Traditional title of honor Mrs. Magdalene Egondo Uganusi. Eziada Adigbo Gburugburu, Mr. Chukwudike Benson Abraham. Traditional title of honor Oke Nwali Igbo Gburugburu, Nnenna Enumma Lancaster Okoro, ESKO, former governorship aspirant Abia State. Eziada Udo Kanunne, Global Secretary Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation. Mazi Uchenna Siebu Omiomio, Patron Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation. President AIA Diaspora Forum Ezinwannem. Dr. Mrs. Ngozi Abodiogu, USA Coordinator Ogbako Umunwanyi Igbo Worldwide Foundation. Eziade Melda Chika Dureke, USA Board Ogbako Umunwanyi Igbo Worldwide. Mrs. Jovina Uchodim, traditional title of Eziade Igbo Gburugburu, American-based philanthropist. High Chief Daniel Shimezi Okeke, PhD, Express Conscience International. Oke Nwali Igbo Gburugburu, Sachikwe Udensi, Interpol System Consultant. Prince Erika Sokalo, a renowned businessman and philanthropist. Honor Okoro Uchenna Kalo, Majority Leader, Abia State House of Assembly. Dr. Uchechukwu Samson Oga, Nigeria politician, entrepreneur, and philanthropist, founder of Monster Energy Group and leading energy company. Honorable Ekweche Dipayin, member representing Aba North and South Federal Constituency. Ide Udabala John, MD Udabala Holis, former mayor Aba North. Yeso Yebushi Uwoso, Chairman Abbas Council of Ndiete. August meeting Eluo, Umi Boba Konsanuo, na Dozeno Bodanyo.